Anyị amalitekwa mmemme kịta. Unu anya, unu ga-afụ onye ji ekwe eji ekwu okwu bụ Igbo Community of Ụwa, Maazị David Amaechi. Can we rise up on our feet so we can say some prayers, people? Ka onye na-ebe a ga-ekpere anyị ekpere. Is there anybody that can volunteer to pray for us? Please. Oh, thank you, sir. Ka ekpere Chineke. Eze, eze, eze mmadụ ndụ. Eze, eze, eze mmadụ ndụ. Onye nwe anyị ezitewo ndị ozi ya abịakwute ọnọdụ a na-emetụ ya n'obi. Eze mmadụ ndụ, eze, eze, eze mmadụ ndụ. Anyị na-asị gị rie otuto chi maara anyị n'aha onye ikiti ụkwụ ya na-achụ mba ọsọ, onye na-eme ka mmadụ na ibe ya dị n'udo. Ekele niile gara gị. Ọtụtụ ndị na-atụpụta atụmatụ otu ha ga-esi gbakọ, ọ na-adịrị ha mfe, mana mgbe atụpụtara atụmatụ a, ịrịbara ya ama, ọ dịghị akụkọ ọjọọ ọbụla nke anyị nụrụ. A na-asịkwa gị ka ịbụ onye gburu opi kpọkọta anyị niile, anyị wee gbakọ ebe a. Anyị nwere ebumnobi, ebube ebumnobi niile anyị niile ama, ma nyere anyị aka n'ime ọgbakọ a. Jiri aka gị hazie ya, nkwupụta niile nke ga-esi n'ọnụ anyị pụta, ka ọ bụ ihe a ga-eji wulie ọgbakọ elu. Nkwupụta ọbụla nke na ga-ewetara gị otuto ka elu gị n'anya. Nye anyị amamihe. Okike a niile anyị ekpuchiela ya n'ime ọbara Jizọs Kraịst. Anyị na-arịọ ụmụnne anyị ndị nọ n'ụzọ, dịka ha na-abịa, mee ka ụkwụ ha dị nkụ rute ebe a. Imeela, onye kwuru n'ihe niile, n'ihi na anyị ma n'ezawa anyị ekpere n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Biko nụ, ndị nọ outside, batanụ inside, biko.